Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 21. Onye Kenan bụ eze Arad, onye bi na Negeb, wee nụ na Izrel abịawo n'ụzọ Atarim. O wee buso Izrel agha, dọta ụfọdụ n'ime ha n'agha. Izrel wee kwere Jehova nkwa, sị, Ọ bụrụ na i nye ndị nke a n'aka m n'ezie, m ga-ewezugakwa obodo ha niile ka e bibie ha. Jehova wee gee ntị n'olu Izrel, nye ndị Kenan n'aka ha. Ha wee wezuga ha na obodo niile ha ka e bibie ha. E wee kpọọ ebe ahụ Homa. Ha wee si n'ugwu Hoa bulie ije gaa n'ụzọ Oke Osimiri Uhie, ịga ala Edọm gburugburu. Ma mkpụrụ obi ndị Izrel enweghị ntachi obi n'ụzọ ahụ. Ndị Izrel wee kwuo okwu megide Chineke, megidekwa Mosis, sị, N'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rịgota ịnwụ n'ọzara nke a? N'ihi na achịcha adịghị, mmiri adịghịkwa, ike agwụsịwokwa mkpụrụ obi anyị na achịcha nke a dị mfe. Jehova wee zite agwọ ahụ nke yiri ọkụ n'etiti ndị Izrel, ha wee taa ndị Izrel arụ, ndị hiri nne nwụpụrụ n'Izrel. Ndị Izrel wee bịakwute Mosis, sị, Anyị emehiewo n'ihi na anyị ekwuwo okwu megide Jehova megidekwa gị. Gị kpeere Jehova ka o wee wezụga agwọ ndị a n'ahụ anyị. Mosis wee kpee ekpere n'ihi ndị Izrel. Jehova wee sị Mosis, Meere onwe gị agwọ yiri ọkụ, tụkwasị ya n'ọkọlọtọ. Ọ ga-erukwa na onye ọ bụla a taworo ga-adị ndụ mgbe ọ hụworo ya anya. Mosis wee mee agwọ ọla tụkwasị ya n'ọkọlọtọ ahụ. O ruo, ma ọ bụrụ na agwọ atawo mmadụ, na ọ dị ndụ, mgbe o legidere agwọ ọla ahụ anya. Ụmụ Izrel wee bulie ije, maa ụlọikwu ha n'Obot. Ha si n'Obot bulie ije maa ụlọikwu ha n'Iye Abarim, n'ọzara ahụ nke dị n'ihu Moab, nke dị n'ụzọ ọwụwa anyanwụ. Ha si n'ebe a bulie ije maa ụlọikwu ha na ndagwurugwu Zered. Ha si n'ebe ahụ bulie ije maa ụlọikwu ha n'ofe Anọn, nke dị n'ọzara nke si n'oke ala ndị Amọraịt apụta, n'ihi na Anọn bụ oke ala Moab n'etiti Moab na ndị Amọraịt. N'ihi ya ka a na-asị n'akwụkwọ agha dị iche iche nke Jehova, Vaheb n'ime Sufa, na ndagwurugwu niile nke Anọn, na mkpọrube nke ndagwurugwu ahụ, bụ nke na-ewezuga onwe ya n'ụzọ ebe obibi A, nke na-adaberekwa n'oke ala Moab, nke si n'ebe ahụ jeruo Bia. Nke ahụ bụ olulu mmiri ahụ nke Jehova gwara Mosis okwu banyere ya, sị, Chịkọta ndị m, m ga-enyekwa ha mmiri. Mgbe ahụ, Izrel na-abụ abụ a, sị, Rịgoo, gị olulu mmiri, zanụ ya. Olulu mmiri ndị isi gwuru ya, ndị a maara aha ha nke ndị Izrel doziri, ha ji mkpanaka onye na-enye ụkpụrụ, jikwa mkpanaka niile ha mee ya. Ha si n'ọzara ahụ jeruo Matana, si na Matana jeruo Nahaliel, si na Nahaliel jeruo Bamot, si na Bamot jeruo ndagwurugwu ahụ nke dị n'ọhịa Moab ruo elu Pisga nke na-ele anya n'ebe ala ahụ nke tọgbọrọ n'efu dị. Izrel wee ziga ndị ozi jekwuru Saịhọn bụ eze ndị Amọraịt, sị, Ka m gabiga n'ime ala gị, anyị agaghị ewezuga onwe anyị baa n'ọhịa maọbụ n'ubi vaịn. Anyị agaghị aṅụ mmiri olulu mmiri, n'ụzọ eze ka anyị ga na-eje ruo mgbe anyị ga-agabiga oke ala gị. Ma Saịhọn ekweghị ka Izrel gabiga n'ime oke ala ya, ma Saịhọn chịkọtara ndị ya niile pụọ izute Izrel ruo ọzara, bịaruo Jehaz, o wee buso Izrel agha. Izrel wee were ọnụ mma agha tigbuo ya wee nweta ala ya site na Anọn ruo Jekọb, ruo ụmụ Amọn, n'ihi na oke ala ụmụ Amọn siri ike. Izrel wee were obodo ndị a niile. Izrel wee biri n'obodo niile nke ndị Amọraịt n'ime Heshbọn na n'ime ụmụ obodo ya niile, n'ihi na Heshbọn ahụ, obodo Saịhọn bụ eze ndị Amọraịt ka ọ bụ. Eze ahụ busokwararị eze gara aga nke Moab agha, wee nara ya ala ya niile n'aka ya ruo Anọn. N'ihi ya ndị na-atụ ilu na-asị, Baanụ n'ime Heshbọn, ka e wuo obodo Saịhọn, ka e gosikwa ya ike. N'ihi na ọkụ esiwo na Heshbọn pụọ ire ọkụ n'obodo Saịhọn, ọ ripịawo Ar nke Moab. ndị nwe ebe niile dị elu nke Anọn. Ahụhụ ga-adịrị gị, Moab, ị lawo n'iyi, gị ndị Kemọsh. O nyewo ụmụ ya ndị ikom dị ka ndị gbapụrụ agbapụ, nyekwa ụmụ ya ndị inyom ije na ndọta n'agha, n'aka Saịhọn bụ eze ndị Amọraịt. Anyị agbawo ha akụ. Heshbọn alawo n'iyi ruo Dibọn. Anyị emewo ka ọ tọgbọrọ n'efu ruo Nofa, nke dịruru Medeba. Izrel wee biri n'ala ndị Amọraịt. Mosis wee ziga iledo Jeza. Ha wee wuru ụmụ obodo ya niile, napụ ndị Amọraịt ndị biri n'ebe ahụ ala ha. Ha wee chigharịa rịgoo n'ụzọ Beshan. Ọg Ọg bụ eze Beshan wee pụta izute ha, ya onwe ya na ndị ya niile, ibu agha na Edrei. Jehova wee sị Mosis, Atụla egwu ya, n'ihi na ọ bụ n'aka gị ka m nyeworo ya, na ndị ya niile, na ala ya niile. Ị ga-emekwa ya dị ka i mere Saịhọn bụ eze ndị Amọraịt, nke biri n'ime Heshbọn. Ha wee tigbuo ya na ụmụ ya ndị ikom na ndị ya niile ruo mgbe ọ dịghị onye fọdụrụ a hapụụrụ ya. Ha wee nweta ala ya.